anyị kpọkọ ochie ka anyị kpọkọ ndị ichie anyị kpọkọ ezumike anyị kpọkọ Arobunagu anyị si n'oborukwenu tata bụ oye anyị si oye tata anyị na-agọ n'ọgbọ udo bighachi ndụ ka anyị na-agọ n'ọgbọ n'isi ya nwanne anyị nwanyị onye nke anyị na-ekele uke Akoholi na ndị Amosu tata anyị si na ọ ga-adọli ya na mma anyị si ekecheli uke na Amosu na Akoholi anyị si na iwe ga-adụ na ndụ ya iwe ga-adụ n'ezinụlọ ya iwe ọma ọ na-arịọ Chukwu na ndị ichie na ọ ya elu ya aka a ga-akwafuli ya ji iwe awofuli ogbochi n'isi ezinụlọ maka na ọ dole na mmadụ ole ezinụlọ ya ubu a na-atụ ya ụtọ ma ekwelie ụzọ gozie die nye die ndụ nye arụ ike nye ụmụ ya niile ndụ nye arụ ike na ụmụ ya niile aba n'iwe aka akụtara ya iwe mkpụrụ ya ana na ndụ ya n'iru ọlụ ya a sị na unu ya emeghelie ụzọ ụbọchị ọbụla ya afọ na ndụ ya nwanne anyị anyị si na ọlụ a na-alụ bụ ọlụ Akoholi uke na Amosu n'isi ya bụ nwaada bụ Christine Ijezie anyị si na anyị kpọkuo gị bụ chie anyị si na ọ gị bụ chi Christine Ijezie na ọ gị nwe ọlụ anyị chi onye adịkwa n'izu iwe anara eme a sị ka ị bịa na otuzu oke gị na ọra mmụọ niile gị na na bọọlụ na ndị ichie ebe nna ya bụ na anụ ụwa na ndị ichie ebe die bụ na anụ ụwa Imo steeti anyị sikwa unu niile ezuke n'oke iwe si ikwu nna iwe si ikwu nna ezumezu ọra mmụọ Arobunagu anyị sikwa unu niile gbazute na ngwube egwu ọnwa agbụ ya n'ụmụokwu ọka na ọmụbụ chibu ụzọ nwa nwe egwu ọnwa agbụ mmiri enwele ọzọ igbo ndụ aka ji ọgwụ ga-ebe na aja ebe na mma eji egbu ndị iro anyị si na ọmụ nwa wiwe na-alụ ya bụ ọlụ anyị na-alụ bụ ka ọ dole ya na mma iwe ọbụla bụ iwe mmụọ ya bụ Christine Ijezie achọrọ do n'ọlụ a sị na unu ya ewofie unu bụ mmụọ nke bụ nke ọ chọrọ nkwanụ nke adịrọ n'ọlụ a sị na unu ya ejekwanụ weta tinye ka iwe ọ na-eme wee gaa aga ka iwe ọ na-ayụ unu wee fụta iwe ka iwe ọbụla bụ aji iwe chaa wala ọsọ ka ezigbo iwe wee batara n'ọnwa ka anyị bụ na-awụ arụ n'abụ wee sị na nna ekene unu bụ ọra mmụọ si na tata ka a na-amalite ya bụ ọlụ anyị si ka anyị kwulie ka ọ ga-adụ ụzọ ọbụla bịacha ọ naba n'ebe n'ebe anyị si na ọ ga-adụ ọ dụgoli ya na mma na onwekwe chi ekwe egwu nwande agha na-alụta ọlụ na-alụta ego na mgbe gboo bụ ọnya bụ ọgụ ka eji akọta iwe a na-eri uchu ọbụla o churu ga-abalị unu ya na-agọzi n'uchu ọbụla o echu anyị si na ọ ga-enwe agba unu ga-emie isi na aka na ike ọbụla ọ batara anyị ga-emie isi ka ọbụla ọ batara anyị ga-emie isi ọ ntachite obu ya ka ịnyịnya ji abụ ibu ntachi obi ekenye ya ji ala ibu
anyị si iwe ọbụla ọ yọlụ chie, iwe ọbụla ọ yọlụ mmụọ, ọ ga na-abịa na mmezu. Iwe atụ ga na-eme na ndụ ya, na-eme na ndụ ezinụlọ ya. N'ọrụ anyị kwuru, oke ga na-elu ya aka, oke aghara akụ ya. Ndị ajọ otu, ndị Amosu ahụ achala ya. Anyị si ndị ọnụmọnụ a ga-achakwa anya ya, otu a ghara agbụ ya, otu a nara agba mbọ ukwu. Anyị so n'ọnya laabịa na mkpọrọgwụ dụ na-ejeli ije azụ, dụ na-agwọli ọgwụ, dụ nke agwụgwọrọ agwọ. Ahịa na mkpọrọgwụ ka eji egbu ya, ọnya ka ejikwa wee na-ebufu ya bụ iwe oyiri, iwe ọnụmọnụ, iwe mkpọrọmọnụ, iwe ụchụ, na-ebufu ya si na ọ ga-achala ya. Ahazi egbochiri ya ụzọ. Unu ya anụtawa ọnụnụ, ọnụnụ iwe ọma, ego oyibo batawa, ndụ arụ isi ike, iwe akụ akụ, iwe enwenwe emeghego n'ụzọ. Ọ iwu unu ya ewetara. Anyị si ọnọdụ eze nwaanyị ya, ya bụ ọnọdụ dibịa, ọ ga-amịtarị ya mkpụrụ olibe dị mma. O nwere onye otu ọgbanje na-akụrịa nkụrịa, ndị na-ejeli ije azụ, ndị na-atụ okpoloto. A si bido tata ka ọ na-ebu, aghazi na-atụ okpoloto, aghazi na-eji ije azụ. Ndị na-eme ka iwe bịa arụ, ọtọ na alịlị ma ọ ka ọtọ na mwute. Anyị si na anyị na-ekwu bụ okwu si na ọ ghazi adụla ya n'ọrụ, na ọ ga-adụla ya na mma bido tata gaba. Ọ dụgokweli ya na mma, mana anyị si na iwe ọma ka iwe ọma ga na-abatazi. Ọrụ anyị kwuru. Anyị si na iwe ọma ka iwe ọma ga na-abata. Ọrụ anyị kpọrọ n'ọrụ. Ọ na-abata, na-amụta ọmụmụ, na-aba ụba, na-ama ọmụmụ, na-aba ụba. Na-ama ọmụmụ, na-aba ụba.
anyị si awele n'anya ka anyị na-ekwu okwu ya. Awele ndụ, awele ọganihu, awele ibe akụ akụ, awele ibe ọganihu. Anyị si ebe bụ ndị Amosu, ndị otu Amosu. Anyị si na ihe ọbụla gbasa anya bụ Kristin ijezie, a sị na ba ga-achale ayazi a na-egbochi ya ụzọ. Anya bụ Kristin ijezie ọkọrọ ji na be mmụọ, ọbịa ka ọkwa ede na be mmụọ. Iwe ọma ka ọ na-ayọ, iwe ọma ọ na-ayọ ya elu ya aka na ya ma ezinụlọ ya. Ọ ga-eme akara ụwa ebe ọ mụrụ ụmụ zụọ ụmụ ya, ọ zụcha ụmụ na ọ ga-eli aka ụmụ ya, ụmụ ya ga-enye nka. Anyị kwuru n'ele anyị kwuru ka ọ ga-adụ na iwe ọma ga na-emeli na ọ ya bụ ọgọdọ kaba nke ọkwụrụ yala ya na anyị si na ọ ga-eme, ọ ga-eli utola ọlụ ọlụlụ, ọ ga-elikwu ya na ndụ ya, lie ya na arụ ike, ọ ga-eli aka ụmụ ya na ndụ, ya eli ya n'ọnwụ. N'iru ọlụ ebe ọ na-alụ ọlụ, anyị si na nwoke ga na-arụ ya n'anya, nwaanyị na-arụ ya n'anya. Abelụsọ ma ndị na-eje aja ije, ndị na-ejere ma ndị na-akwụ ụlọ ya ịbọnịbọkwu, a sị ka unu were aka nsị na aka ajaba baraba n'ọnụ. Anyị si na ọgbụ ga na-eche ndụ, ọgbụ ka ọ ga-abụ na-eche ndụ, ọ na-eche ndụ na be nna ya, na-eche na be di ya, na-echela olu, na-echela Igbo. Anyị si na iwe anyị kwuru ọ na-ewetara iwe ọma, wetere mmeri ụzọ, wetere agali owu, agoli owu ahụ dị ya n'akpa wee na-eme mma. A sị ya bụ mma ahụ na ọ ga na-eme mma, unu ya na-eweta agali owu eji ya na-eme ya bụ mma. Agbara aka ali ọjị, ọkwa aka ahụ nwata eze. Anya bụ abịa na ọgwa ya ka a na-ekwodo. Anyị si na ibe dị mmadụ a na-emelie, na-eme ya na ezinụlọ ya. Otu aghara agbụ ya, otu aghara agba mbọ etere ovu n'ọnọdụ ka anyị kwuru ya n'ọrụ. Ọka ọdụ mmanya ka anyị na-eme, anyị si ọbalị isi ya bara agụba.
Osi na nke anyị na-eme ahụrụ ya otu isi wee nwee isi ọgbọ ka anyị ji kwuo ọgbọ ka ọ bụ etu ya dị ebube agụ ga na-eche ya bụ agụ anyị si na ebube agụ ọ ga na-eche ya bụ agụ ọ ga na-echi ya n'eke na-echi ya n'oye na-echi ya n'ala na-echi ya na nkwụ ọrụ anyị bụ akọ na uche ya ka anyị na-ekwu okwu uye nye akọ nye uche akpata ya bụ ego oyibo ahụ echekwana enyi na a na-echekwana ego echekwana ka o wee baa uru anyị si na uye nye akọ nye uche ọ ka ọdụ mmanya ka anyị na-eme unu ga-emeghebe ụzọ ịwawa bụ ndị ile ka o wee dị mma udo obi chịwa ka arataba oke ọtaba oke ihe dị mma anyị kwuru okwu ụchụ na ụchụ acha ụchụ aghara na-abụ ya ele unu na ya na-abụọ ele unu na ya